ajọ ka ndụrụ gana takusheza mpata kọwa ahịa ọjọọ mba nsị gị mba na ya lehe wishi ọchọrọ mba ọ ka isi dobe iwe na-ajụ m ya na tranga emegere m big boy atọghị efe ọ ka m dozie n'ụlọ ma ndị nara gị lasụ okay otele Rosanna wepụ aka n'akpa kpede hey mega n'otu wetu aka gị nọ straight lele enyi ji anya cooling van atụrụ gị ji anya cooling van mba ka ị kwere ka ndị na-anya cooling van ana m agba bọọlụ ịgbaga wichi bọọlụ bịa were fọlụ gị aha gị ebere ọga n'otu nga abịala ka business ma ọga okay ebere onye ọya agụ ị lụọla nwaanyị mba iju ụmụ ole ofu onye mụrụ gị ya ọyị nwaanyị mụ na ya naghị ekwu bifo ka ihe mere na-ekwu ụgwọ isi ya ọ dabara mụ na ya ele ihe mere ekwu ụgwọ isi ya gị sọ daba na igene ya nsị na ọ daba mụ na ya na anyị na-ewu okwu mgbe ọbụla so ọ daba enwere family member unu rịa gị ibi ejuga m ibi enwere onye nwanne mpa gị ma mma gị rịa wu onye ibi ọwelo ọbara onye ọ dịghị n'ime mba nna gị na nne gị ha dị ndụ so my mom bịa na nna gị anwụọ na ya nna ndo gịnị gburu nna gị ọ yara arụ gịnị gburu ya gịnị ka ọ rịara ya diabetes ewu ndo nna family of ọrịa mamịrị na family tupu nna gị anwụ ijidetele ya nke ọ gbagha ncha mbụ mba nna m adịghị eme ndị ka ya ijidele ya mbụ mba ụmụnne gị ọ dị ole anyị dị 10 ise 10 iri na ihe nna gị mụrụ hafụrụ nne gị ya alama mana ihe etotara na ọmụ last born mma gị abụghị otele ya la amụ ọ dị possible nne m chọrọ imekarịa nna m mesef m chọrọ ịmụ 15 local government family iwe onye ebe abụ m onye Enugu steeti ọga n'ofu ebe n'otu nga ọga ebe na Enugu Eziagụ ebe na Eziagụ Obinofia ndị ụlọ iji agwụ ụra mba ịtala akwụla mbụ mba ụmụ nwaanyị ole ka ị tarala let's say 3 let's say wetin ịtọ ịdị afọ ole 35
ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-eme? A na-azụ ahịa na mgbuka. Ahịa gịnị? Moto pass. Ebe ka isi na-anọnyere anyị? Okay, currently no Lagos. Ebe ka ị beziri? Ebe ka isi anọnyere anyị? Lagos. Ị ji aṅụ nwaanyị ara? Yeah. How many minutes ka ị na-anọ n'ịṅụ ara? All depend like vibe or ya yiri m. Na ụta. All depend ka m na ya si wee mee. How many minutes ka ị na-eji anọ n'ịṅụ ara? Yeah, let's say 10 to 20 minutes. Otele Rosanna, gị kpọrọ ara nwa onye ọzọ n'ọnụ gị. Asị m ọ dị gị. Gị kpọrọ ara nwa onye ọzọ. Chineke agbagọkụ chere ndị a nwa yiri jakị. Gị lere nwa onye ọzọ kpọrọ ara ya n'ọnụ gị 20 minutes aṅụwa. Ọ gwara gị so o nwere kansa. Kansa arụ dị ya iji aṅụ ara 30 minutes. Ajụwa gị pipiro ọṅụ ara kwaba ọnụ ka ibu. Pụtara ara nwa onye ọzọ aṅụwa. Ị nwere nwanne nwaanyị? Yeah. Aṅụ ara ya 30 minutes ị ga-adị happy. Ọ dịdị ha na Chere Chineke agbago ọkụ. Bịa gwara m sị ịchọra nwaanyị wala iji aṅụrụ ara 30 minutes. Ịṅụcha ara 30 minutes ị ga-akwụ ụgwọ isi ụnyaahụ. Kwawa isi ka jaki bịa ele m. Otu ihe ga-enwe abụ onye ara. Ọṅụ ara 30 minutes. Give me the other phone. Genotype ga. AA. Blood group ga. O positive. Ị ga-enye load mkpu ị na-eti. Adịkwa m eti mkpu. Elekwele otu isi eti mkpu ọṅụ ara 30 minutes. Elekwele mkpu iji eti mkpu. Brego. Elekpe iji eti mkpu. Kpọọ nọmba gị. 081 47 53 3089. Iche ndị a mụrụ na slọta. Ọha ngwanụ na-aṅụ ara ṅụruo ya afọ ole ka ị ṅụrụ. Ị na-aṅụ ara 30 minutes. Good afternoon. Hey. Chop that touch. Oh. Prange me atakuchigo me se kino nya chigochi. Ibere Sorry. tang. Hey. Kwe mani ha ola imere ba ga ba di hu akwo. Na la gibi lo to ke lasu. Anyway. Laso ti yiri pansa laso ge bia ga front. Isla ge bia were fu. Tonwa. Ewoji lewe manya. Ewoji mi instructor. Apakwa no tike egene. Sorry. Apakwa no tike. Ewoji mi instructor ga atakoshimeze. Mba. Eh? Mba. Ewoji mi instructor. Hey. Oh, where phone go? Okay. Aha, Aha Ugochi. go to Onya. Nudge. I told much no no. Oh, sir, sorry. It that folder. 27. O teleros and ilu beti. Mba. Emumbe asking I told much no no ge. Sorry, sir.
Report legi yiri gear boss moto musi ga tomo chuno ge no kwa ga takuchi gese. Ndo. Say no 37. 27. Okay, tell me so 37. Okay. E garo la kwa mahadum. Yes. Ele he go. Mass communication. Kemwe go tra. 2022. Gene wo mass communication. How can I make copper? Gene wo mass communication copper. Gene wo mass communication. Gene wo mass communication. I never chetezi. Ine chetezi. Elebe safuga. Na Kano State. How many years him go to school? How many years him go to school? Him grow business administration. Nga wali give the meaning. In any hand na na. Business organization is a day-to-day running of an organization in order to utilize organizational goal and resources efficiently and effectively. Gebianga, sim get one class school no service. It might help mass communication. Mwa go tete. Mbebo. Nga kwa ki help mass communication. Gebianga bia kwa mse e get tase. Man get tamu amu here. He nwe future. He na get tale. Olaya got na nwoke. Olilanya got na nwoke. Ijomo ole. Amube nwa. Baba ishoku ijomo ole. Amube nwa o. Emube nwa. Imairi eshi. Yes. Naga hadendo. Name dị ndụ nna m ahụgo. Nna go nwo na child ndo na onne gị gbara mbọ kwụọ school fees gị ga-agụcha. Ndo nna nwa ike atala ahụ n'isi. Ndo nna unu dị ole? Anyị dị anọ. Ya mee unu niile agacha school gị gawa service. Ndo nna. You wanna carry your vole? I went to nwere. Obu ya no na family unu. Mpakwa o. Akwụkwọ ọja atom that touch here. I will bring you down here. Sorry, sir. Onye akwụkwọ na-eji atọ na family unu. Mba. Ashi ma odere. Olu, mba. Iji anga m. Mba. Nwoke letra ala. Ofu. Ahụ onye awụgana. Ahịa awa Emmanuel. Kebish na mgbe anọghị anyị. Eshim Kano State na-anọnyere unu. Iwe onye ebe? Obo. Ebe n'obo. Achara. Ebe na achara. Amago. Ebe na amabo. Ogugodu. Onye taga aga isa ahụ ya gana. Emmanuel. Mgbe ọ taga aga ị ga-enyo ele odi mkpa itigiri ya. Eji m eti ewuchi mo igbugo mo. Ema ịtọgbugo mo. Ewu chimo igbugo m. Ema ịtọgbuo m. Genotype ogo. AS.
Pogo. O positive. Congrats. What your number? Maybe na serve. Na serve na Kano. Okay, call your number. Congrats. I won't more get bug. Bruno been a lot of people gonna bug. Call will decide to call better wish you get jack get direct and I can nigga naga. Eh? They're quite careful. Nigga malam. Okay, ba. Oh. 080 68 04 36 90. Them again here who moon gave and got a nihu namu akubole. Damn you. Bishop, good evening, sir. Bishop, good evening, sir. Yeah, hey, Mereko young about bet night. I've just wrong got what on that now. Mereka and Deron got bet night. I know not wrong got what on that now. I'm putting up all welcome to American noise. Namboge Bianga. The way for to give get lasso. Okay. What pack and up? And you run on a Montreal. Mba. They say, Mba. let me check when they now about yours. Mba, what is the Muslim brother with them? And we both say about Trelambo. Mba. Huh? Mba, I got them now more charges before. And when I want them pay my money about yours. Mba. With a phone, oh. Ah, Jonah. now give me that. Jonah. Igbo, get him Jonah, why Igbo? Chukwado. And you will phone be another man no hineku. Chukwado. Shakami who knock on yem pay Bruna no one, but goes to Bianca, they will have phone fa. Zak Ebirak Bawam Saha, Ahago Jonah. Let's have any Egas, Yauru Jonah. When you ask, Cherry, Kabako. Don't like I say, but Chalosum Bogesemba. Big mono no konyam on a slaughter. Bianca Biakwam Sahia Jonah. Ahi Bogi. Chukwado. Chekwadonya. Okoronkwo. Ediafola. 29. Kebishano yana. Philippines. Oh, do but again. Oh, do but again. You tonyako every day. Who could be who are you tonyako a day? You tonyako go up every day, but I Roman and mad. No, Philippines. You want your bear? Anyalo. A bear no allo. Omona. A bear no mona. Amoji. A bear na mosh. Durun Neji. Nagging and nigga had endo. Bagging and magging my sega or a Philippine. How do I win on them for the play? I have for getting a great carrier, E.G. Gawa Philippine. I want to hear. And when here, ah, I want to hear. the way for the nine who man I hung off my. You must see who you who then I don't use. I hit it when I get a harimata. It's a goof. Bang about them. And 1 year on a family nigga and now. Bang the family out of bar.
akwụkwọ ji adụ unu Mba, anyị nwebere experience akwụkwọ mbụ. ọ bụrụ ihe ọ dịghị n'ime Anyị ezogodo ochi mbụ. nna gị ọwụ dibịa Mba, mpa m adịghị eme ihe dibịa. nne gị ọwụ eze nwaanyị Mba, mma m bụ onye ụka. jide nna gị nga ọ gbagha ncha mbụ Mba, mpa m adịghị agba ncha. Ọ wụ ezigbo onye ụka. nwere otu nga na-asa m ihe ọbụla m gwara gị nsọ gị ijidere nna gị mbọ Mba, mba, mba. iji aṅụ ara Alaike m ihe ara. ọṅụ ara ụmụ nwaanyị ole ka ị tara ala Erukwere ha 20. ese Ebe 20, ebe 20. ịdị 29 taruo nwaanyị 20 ọwara ya agbaghị ele mgbe ị bidoro tawa nwaanyị 2014. iji ata two das iji ata ụmụ nwaanyị abụọ at the same time Mgbe ọ ka iji ata ụmụ nwaanyị abụọ at the same time this boy mba, sorry sir. gị tara ole 20 ịdị 29 20. a na-elube nwaanyị Mba, alụbeghị m nwaanyị. nwa ọlụ ọbara nkịta nọ n'ime ọbara nkịta ekuke nọ n'ime anyụ ebe kemgbe ị tara nwa nwere nwa ị mụrụ asaid Mba, amụbeghị m nwa sorry. edeshọ na ahụ dịghị Ahụdị m oke na ọhụrụ m. edeshọs mmiri amụghị ka arụ ọrụ ebe agwa m sa ahụ dị awụ ihu ka ahụ dịghị edeshọs eke na-atụwalị nwaanyị ime ebe tara nwa 20 people Eyuziri m protection. iji eji okpu eme n'ohi ọgbalaghị aka ntị mbụ Mba, ha gbadị m aka ntị. Ha achọrọ ịnara m fonu n'ụbọchị ha gbadị m aka ntị. ịgbala onwe gị mamịrị n'ahụ mbụ Mba, ọ mgbe mpere mpe. ị ga-enye ele ụdị mkpu ị na-eti Bebi, ana m abịawala m. abịawala m genotype ghọ Ee, blood group ghọ O positive. kpọọ your number congrats +63 96 20 70 9604. Good afternoon, Auntie Bishop. yipụ ihe ahụ iyi n'isi ebela ebe a mbọ Mba. yipụ nke ahụ yipụ kọsị iyi n'isi Okay. ihe mbọ gị bịa nga Ọ mbụ ma bịatụbe m mbụ. ka ebe isi na-anọnyere anyị Na Lagos. Na Lagos. ngwa kwe mana ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ Ama m. m gaa n'iru mee gị ntaviu dewe foonu gị n'ala ga-ebili ọtọla azụ tọnụ ọnụ ọfụma ga-ewere ọkpụ shobebe nnọọ ka onye nọ nga emeghe bekiri ka aka gị dịkwa n'ụta nnọọ ka onye jere ọmbrela ka aka gị dị ka onye jere ọmbrela ka sọ ọwa akwa gị mere aka gị jide ka onye rege ọmbrela
Ewe n'iwe. Ije gba ọsọ ahịa umbrella. Mba. Eleghị aka gị jide ka onye nyere gị umbrella. Ewe n'iwe. Jụọ gị ihe ajụjụ gasị mawa aka akwa ahụ. Ya were fon gị. Aha gị. Elemchi. Elemchi onye. Emmanuel. Ịdị afọ ole? 26. Okay. Kwa m ga-ala iru mewe gị interview. Ị mụọla nwa? Mba. Ịlụgola di? Mba. Akwụkwọ o ji adọ? Mba. Mmanụ o ji agba shọkị? Mba. Ele aba mmanya mmaghị na-aṅụ? O nweghị mmanya na ọ just malt. Mmanya ụmọtina. Ajụga nga nne gị ọkụ. Ọ malt ka ọ na-alaik ịnwụ. Nne gị na nna gị akwa ha dị ndụ? Mpa m anwụọla. Ewu, nna gị ọ nwụọ na nne m? Ewu, ndo nna. Gịnị gburu nna gị? Ọ just nwee heart attack nwụọ. Ewu! Ọ labara ya nwee heart attack ọwa ọ gaga n'ụzọ wele nga o mere ya. Mba, ọ just na-eme ya sieve ha adịghị ya so mgbe a bụkwazi ejezi ụlọ ọgwụ o ruo 3 days ya nwụọ asị na attack. Obi mmafu. O ji anụ ụda egbe. Mba. Ewu. Ọ na private hospital ka ọ nwụrụ ka ọ wụ public hospital? Ọ gọọmenti hospital ka a kpọ ya ji. Ọ bụ nke oge na-anwụ oge obi nọ mafu onye ndị mmụọ juru that side. Ewu. Ọnwụ. General hospital. Ebe ndị mmụọ na ndị emebiri emebi ma ndị agụrụ ji. Mmụọ ha nọ Igbo the next man. Donna? Okay, sir. Pile ọ dịghị? Mba. Ohi ọ nọ gị n'ime? Mba. Anaghị osiri ike? Ọ dị soft. Ebere gị ugwu? Otele achapụrụ anda ya n'ime. Ị ma nri echi? Ọfụma ọfụma. Iwe onye ebe? Abụ onye Ebonyi steeti. Ebe na Ebonyi? Afikpo. Ebe na Afikpo? Ehugbo. Iji aṅụ amụ? Mba o. Ọ mgbe m lụrụ di anwụgbazi amụ. Iji akpa aja otele? Ọfụma ọfụma. Ọrịa ọkụkọ nọ na famili unu? Ọrịa dị m ọkụkọ taa? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ha dị isaa. Tele Rosanna, ịsa acha? Enwe onye ji aṅụ gufu ma wụ ihe a na mkpụrụ mmiri n'ụlọ unu? O nwero. Ma nwanne mpa gị ma nwanne mma gị? O nwero. Ụmụ nwoke ole tara ala? Ụmụ nwoke ịnọ. Aha, ọ ga-adịrị gị na mma ị ga-aka nka nna naanị gị nwa onye kwuru n'eziokwu. Ya na ịchọ ga-adị n'eziokwu eziokwu. Ịkpọcha nọmba gị taa di ga-abịa lụọ gị ga-abịa hia. Nna apụdeke emeghe 2 1 2 ka a ghara asị na ha mebibe. Nne m kọrọma ihe gị nna adịrị gị na mma. Aha ha nne m? Obinna. Nne m ọsịsọ? Jude. Chinonso. Na Victor. Ele nga ha na-ataga gị ọ na họteelụ ka ọ n'ụlọ gị ka ọ n'ụlọ ha? N'ụlọ ha.
iji anyụ ma atawa gị. Oh, nchọma anyụ ọ bụ na m achọrọ nọrọ. Oke, nwere mgbe ị ga-anọ gị chọọ gị nyụọ. Ị ga-enyo ele ụdị mkpu ị na-eti. Ese. Like ịma mgbe ị nọ ịchọrọ ịyụ na Ese lasị mma m like ịma mgbe m nọ. Mbilakọdọla mbụ eji ịbịara nga like ịma mgbe m nọ. Ele ụdị mkpu ị na-eti. Oh, baby, you're too sweet. Ị meghe call. Mba, ọ yi mkpu na-eti mgbe m chọrọ ịnyụ. Ọ nọmba gị. 0701 55 33 611.